Govano Chukwuma Soludo ekwuola na Anambra State nwere nsogbu enweghị ụzọ ugbu a bụ nke ọchịchị ya bagidoro ugbu a Igbo. Govano Soludo kwuru nke a ka ọ na-agbape amụma ịrụ ụzọ dị kilomita 16.2 si Ajali gawa akpụ n'Ọfịja na Ogbunka. Gaba ga-akọkwalụ gị akụkọ anụ nke ọma. Ya bụ ụzọ bụ nke ga-agafe mmiri abụọ ma bụrụkwa nke a ga-arụsị n'ime ọnwa 10 dịka onye ji ya bụ ọrụ ngo si wee kwe nkwa. Ya bụ ụzọ ga-anọ opekata mpe afọ 20. Gọvanọ Soludo kọwara na ọtụtụ obodo na steeti a bụ ndị na-ayọsi ike ka arụọra ha ụzọ. O kwe nkwa ma na-emekwa ihe dum o nwere ike ime iji wee mezu nkwa o kwere ekwe. Ọkammụta Soludo gara n'iru wee kwupụta nkwenye ya na ọ bụ na arụsịa ya bụ okporo ụzọ ọ ga-enyere aka iji wee weta mmepe na mpaghara ahụ ma gwa ha ka ha rụta na ọ bụ gọọmenti Abga bụ ndị na-arụ ya bụ ọrụ ngo mere o ji wee dị mkpa ka ha kaba ahụ ji ọkọlọtọ Abga were azọ ọkwa ọchịchị na mbinye aka nke na-abịa abịa. Obodo niile ọ gafere chekwara na ya. The quality of roads anyị na-alụ abụrụ nke a na-alụ mbụ. Quality of roads guaranteed for 20 years. Maka na anyị sị na onye agha na nwanne ya ọkwaja ka anyị ga-eme ibe a. Ị ga-ewere ibe a wetara olu eto ndị enwetabere ya. APGA. Kọmishọna na-ahụ maka ọrụ Maazị Ifeanyị Okoma n'okwu ya kwuru na ya bụ ụzọ bụ nke e nyere ọrụ ngo ya n'afọ 2017 site n'aka gọọmenti nke nọbụ na mbụ ma kwuo na n'agbanyeghị nke a arụsịghị ya bụ ọrụ wee kwe nkwa na gọọmenti nọ ugbu a kere ajụ n'ume segharịa ma dịkwa njikere ịrụtọpụ ya bụ ọrụ ngo. N'okwu ya, Chief of Staff nyegara gọvanọ Maazị Ernest Ezeajuri nakwa onye ji ọkọlọtọ Abga azọ ọkwa ọchịchị Anambra South Honorable Chris Azubogwu toro gọvanọ maka ya bụ ọrụ ngo ebe ha kwere nkwa na ha ga-enye ya nkwado. Ejike Abana